Adukwu, hey. Ah, hey, Madam, money, money for life. Madam, money for life. Money is life. Madam, money is life. Eh. Hello, Tera. If I use a bone shot. Hey, not for them. Hey, they're hot. Enyi. Asụ mma nke Kọ- m Biko chere. Gị na onye na-atachite eze. Eh? Ịkpọwalanụ oke aha na-egbu nwa nkịta. Lee m agwa gị, ị hụrụ 1100 ahụ ị ga-enye m ya nga. Gbu, ugbu, ugbu. Ee, ihe ị ga-eme na ị ga nara ya na m ukwu. Kwasị m bịa bịa n'ụlọ bịa were. Biko, come laghachi azụ ọsọ. Ọ gịnị? Iwu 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 onye ara. Ọgwụkwasị achọghị m ịlụ ọgụ. Ọgwụkwasị na enwe m power. Enwekwa m power eji alụ ọgụ. Ọ just maka na mụ na Chineke mere covenant sị Adukwu alụkwana ọgụ. Lee m agwa Onye gị. m ji aka m ịmarakwa ahụ kamgbe. Kwa eriri. Kpọchie nkịta ọsọ. Ọ maka nga na ihe akwa abụba juru m n'afọ. Emekwa ihe ọdọ ọwa abụba. Apụ achọkwa m ịlụ ọgụ. Lee m agwa gị, lee m anya na mkpụrụ anya, legodi m anya mkpụrụ anya. Anya mụ na gị awụdịghị. Anya m chaga gị ihu n'ihe ọ chaga, ọ chaga red. M were eme gị ihe na ga gbọọ ego na. Ị ga-agba ego na. Nye m damụ na ọsịsọ. Enyi, bilie ebe ahụ nye m ego m o. 1100 ohe m nidiri today. Ke m kụgodiri gị wụ small. Ị nụrụ ihe m gwaga gị? Ke m kụrụ gị wụ small. Ama ekwe gị ka ị kweta. Ama asụ gị ka ose. Ama asụ gị ka akwụ. Lee kemgbe ihe how many days or weeks? Eh? Unu ji m ụgwọ. Eji pretendịrị bilie ebe ahụ. Ee, bilie ebe ahụ. Ị nụga ihe m kwuge? Adaukwu! Adaukwu! Nna, bilie n'ebe ahụ nyenu m ego m na ọ gịnịkwanụ? Adaukwu! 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 Dịkwa ka nwa nwa nwekwara ike ofe ntị elu. Chineke mee ha na-asị mkpụrụ mmadụ. Nwaanyị nwaanyị alagoro ego like ego ka ihe m na-ama. O just o nwere sense. Kwe mmesa ekwe na 1001 ahụ nwa m ike kwụọ ọ compound interest. Ya wee interest. Aga m akwụ ahụ. Mmiri a ga-ahụ isi taa. Ọ ga-agbara onwe. Mere m chọpụ ndọsị na awọdụ ya agbalaga. Ọsọ ụjọ na-ata m ịbịa n'ụlọ. Elidi ebe o si gbalaga biko ebe nke o si na ka m gawa ebe m na-agabụ. Ndeweno, amụwa Adukwu, Adukwu ndị Igbo niile, Adukwu Igbo nọ n'ụwa niile, Adukwu nke ụwa worldwide. Ee, ebe ọbụla ị gara, Adukwu na-akwụ. Amụwa Adukwu ahụ na-ewu ewu. Biko ndị be anyị, m si biko ka m kpere unu, biko subscribe. Subscribe biko nụ. Ilecha video gị, clicko pim subscribe, click on that notification ihe ahụ dịka bell, just mete ya ka otu a so that mgbe ọbụla anyị dropụrụ video gị mara immediately. Ee, biko nụ, subscribe, comment, like, share ka unu na-asupport nwanne unu nwaanyị ka ife a na-alụ na-aga shilili welele. Biko nụ o, subscribe, biko subscribe. My brother, subscribe. My sister, subscribe. Ụmụnne m na ụmụnna m, subscribe o. Awa Adukwu na-ekwu, subscribe, comment ka anyị mara obi unu so that we will know how to serve you better. Ee, ka anyị na-alụkwa n'ife a na-alụ ka ọ na-aga n'ihu. Chukwu gọzie unu mmaji kwuru mmaji. Thank you o. Adukwule, Adukwu, ọkwa gị mere ụmụ mmadụ ha na-eti Enyi mba enyi.